Mmụọ Nsọ na-ekene unu. Esekpu m ana n'elu altar wee na-ayọ unu. Anyị egosipụtaghị iwe anyị. O wutere anyị rinne etu ọnọdụ Naijiria dị. O nwere onye ọ na-atọ ụtọ, ma ndị ụkọchukwu, ma ndị bishọp, ndị echiri echi. Etu obodo bụ Naijiria dị, o nwere onye ọ tọrọ ụtọ? Ọnyanwa ka anyị ji wee pụta wee gosipụta iwe anyị, ka ọ dị anyị n'obi na ndị chịrị anyị since ndị ọcha rapụrụ anyị, fa chịrị anyị ọfụma. Mgbe ndị ọcha rapụrụ obodo a, mmiri na-agbasị n'ụlọ ndị mmadụ, ọkụ dị, ha na-alụ ụzọ, ife dị mma. Mgbe afọ ndị be anyị wee banye n'ọchịchị wee jide obodo wee yasasịa, fọmfoju akpa, ọchịchọ nke onwe onye, jide olikodo sọsọ ya, enye ndị isi na ndị ọchịchị ego ka edozie obodo, fee welụ bupụ n'obodo oyibo. Ezigbo ụlọ ọgwụ adịrọ, arụ ya afa ha nwee jebe n'obodo oyibo maka na ha bụ ego anyị. O wutelụ onye ọbụla. Ọ ife mmewe obi ka ọ bụ. Mgbe afọ ọnwa, onye nwee nsogbu, o jee na police station, ochisa ikpe, ayarasị anya weta ego, ayarasị gị gote akwụkwọ, ayarasị gị gota Bic. Mana ife niile ndị anwa yazila ya, ọ na kpatara anyị ji wee pụta. Esokwu m wee pụta iji wee zikọ n'ọchịchị nchigbu ụdị n'obodo anyị bụ Naijiria. Mana ana m ayọ, dịka nsekpu ana n'iru altar, ndị youth, ka anyị ghara ịgba ọnwa anyị egbe n'ụkwụ. Unu esuzu n'ife ọkụ, unu ejena na police stations jee mebibe ife, maka na ife anwa anyị na-emebi, ndị ọ bụ anyị na afafa alụrụọla anya. Okpovu anyị ka anyị ji wee lụ ya. Anyị gbara okpofu ụlọ niile a unu fụrụ. Onwe nke ndị Hausa lụrụ gị? O nwere ndị Hausa ịfụrụ n'ala Igbo? Fama na anyị na fa kwụrọ. Mana ije n'ebe niile, ndị Igbo nwere obi ịfụnanya. Ndị Igbo believe na one Nigeria. Ọnya bụ na ije n'ugwu, ifu onye Igbo. Onye Igbo nwere ụlọ na North, onye Igbo nwere ụlọ na South. Ije n'ala Yoruba, ụlọ ndị Igbo juru ya. Ije n'ugwu be ndị Hausa, ụlọ ndị Igbo juru ebe anwa. Iwere ile ya, igu eze ya ọnụ, ịfụ na o nwere onye Hausa nwere ụlọ n'ala Igbo beka ofu mkpụrụ tii n'ofu, maka na ha ji ọdụ anya wee na-ene anyị. Igbo bụ Igbo, ugochara acha enwere ochuchu. Chineke agọzigo gị. Ka anyị ghara iji iwe na ọnụma wee mebisie afụfụ anyị ji aka anyị wee taa. Onye Igbo jebe loan, onye Hausa jebe loan, kedu onye a ga-enye? Onye Hausa. Mana anyị gba aka na abọ wee na-alị ọjị, ọkwanụ ngozi Chukwu ka ọ bụ. Ana m ayọ Igbo niile, olu na Igbo, ma ndị nọ n'ugwu, ọ bụrụ ọsọ ndị nọ na Anambra Steeti, ndị na-ebe dị iche iche, ka anyị dajụọ, ka anyị dajụọ. Malụnụ na a na-aba anụsị agha ebunalụ ndị Igbo, a na-afụta anyị ka ndị na-enwere akọ na uche, mana anyị nwere akọ. Onye Igbo chia Naijiria, Naijiria ya adị mma, ife ya aga ọfụma, maka na anyị nwere akọ. Chineke emega anyị, anyị bụrụ ugo kwụbara n'elu. Ndị nọ n'ugwu, unu anụ na unu anụ egbube na ndị Hausa. Igbutekwanụ ndị Hausa ife dịka oru mmadụ oluro ka ofu onye Igbo igbute ndị ke ndị na-egburu ife anwa, ndị na-ekpecha mbọ, ndị na-ebuyala eleke. Ndị na-achịgharị akụ Hausa, ndị na-akwụ na gate debe sweet na-atọ maọbụ ịnọ. Onwenugo onye igwe ifulu na-ebugharị eleke, na-abụgharị akụ Hausa? Onwenugo onye Igbo efu na-ebugharị gworo n'ụzọ ya? Ka ihe eji malụ na ọ nwere ebe Chineke nna debelụ. Akwụkwọ nsọ si, Matthew chapter 5 verse 14, 14b, "A city built on a hilltop cannot be hidden." Ugo chala acha enwere ochuchu. Ana m ayọ unu, Igbo nọ n'ebe niile na Naịjirịa, ozugo, ozugo. Ndị Anambra anyị gosipụtara iwe etu ọ dị anyị ụnyaafụ dị egwu. Ama na unu na-erubere okwu onye amụma isi. Fada Emume Nsọ na-ayọ Igbo youth. Ekene m ndị ngwara okwu ụnyaanwa, gwasị ya fa okwu. Ndị ji mma tụrapụ mmafa, ndị ji osisi tụrapụ osisi, ndị ji fuel tụrapụ fuel, ndị ji matches tụrapụ matches. Fasidadi okwu ị gwara anyị metụrụ anyị n'obi. Anyị na-echi ya azụ, anyị aghara ejezi mebibi ife gaba. Obi tọọ m nnukwu ụtọ. Ọ ga-adịrị unu mma. Akwụkwọ nsọ si, Second Chronicle chapter 20 verse 20b, "Believe the prophet of God and you'll be established." Igbo bụ Igbo, ọ ga-adịla anyị mma. Fada Mmụọ Nsọ si na ọ ga-adịrị gị mma. Youth, a na-asụ n'oyibo na-asị nọ the hope of tomorrow. We are the leaders of tomorrow, and your destiny is in the hand of God and not in the hand of the presidency. God has destined greatness unto your destiny, and you must be great. Ana m ayọ onye ọbụla, cease fire. Ka m sekpuara n'iru ọta Chineke n'ụtụtụ a, ka anyị nakpuenụ. Ọgụ kasịkwa n'ọgụ bụ ọgụ akọ na uche. Ka anyị nakpuenụ, gbaba mbọ ka anyị ghara ije sube ụlọ mmadụ ọkụ n'usobe ndị polisi ọgụ. Igbo bụ Igbo, Igbo youth, Fada Nsọ sị na ọ ga-adịrị gị mma. Ka Chukwu gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ala le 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 le.